Anambra steeti ekwupụtago nkwudosi ike ya ịhụ na na-ejikwa ego nke steeti ya nke ma were ya wee na-alụ ọrụ kwesịrị ọkachasị Tertiary Education Fund TET Fund bụ nke na-abịa na steeti a maka mahadum dị iche iche. Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo kwere ya bụ nkwa site n'osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim oge ndị Federal House Committee on TET Fund and Other Services bịara kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya dị n'obi gọọmenti dị n'Awka. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. Kwupụtara na ya bụ ego federal gọọmenti na-esi n'aka ndị TET Fund wa na-enye ụlọ akwụkwọ mahadum nọ na steeti dị iche iche na Nigeria bụ nke akpọrọ TET Fund Allocation n'aha bekee na-enye nnọọ ezigbo aka ịhụ na ebumnobi ọchịchị ya nwere iwulite agụmakwụkwọ na Anambra steeti bụ nnọọ nke pụtara ihe n'oge na-adịghị anya, ọkachasị n'ihe gbasara ịlụ ụlọ n'ime ogige ụlọ akwụkwọ ndị ahụ dị iche iche na Anambra steeti ebe ụmụ akwụkwọ ga-adị na-agụ akwụkwọ ya na imerime ihe ndị ọzọ, ma kwuzie na ọchịchị ya ga-agbanyesi ike itinye anya n'otu ụlọ akwụkwọ mahadum ahụ niile dị na Anambra steeti ji wa na-eji ya bụ ego ha na-anata n'aka federal gọọmenti wa na-alụ ọrụ ịhụ na ha mere ihe niile a na-atụ anya n'aka ha. N'okwu ya na mbụ, onye ji ọkwa chairman nke Federal House Committee on TET Fund nakwazi ihe ndị ọzọ bụ Honorable Miriam Ọnụọha nọrọ oge ọ na-ekwu na ya bụ kọmiti bụ nnọọ nke a gwara na enwere akatamkpo ego ndị ụlọ akwụkwọ mahadum nọ na South East na-ewebeghị kamgbe afọ 2020 wee luo n'afọ 2023, ma kwue na ọ bụ ihe a kpatara ha ji wee na-agagharị na steeti niile dị na mpaghara South East ịhụ na ha nyopụtara ihe na-eweta ihe ndị a ma mee ka ụlọ akwụkwọ mahadum nọ na South East bụrụ ndị ga-amalite ịdị na-ewere ya bụ ego ndị TET Fund na-enye kwa afọ ọbụla na-enweghị nsogbu ọbụla, ebe ha nyeziri olileanya na ya bụ kọmitii enwego ezi mkpebi ịhụ na ha memina ihe ọbụla na-echere ndị ụlọ akwụkwọ ahụ aka mgba iwe. Site n'ogige gọọmenti dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.